Adịba mma. Ọ ya bụ nke a. Ee. Ee. Nke a. Ọ ya. Eziokwu. Ee. Ọjị atọfesị foto nụnwa. Dịkwa fushọn na ike. Ruo ya nso nụnụ, ruo ya nso ka ịhụ nụnụ. O ruru eru. Ọkwa na olu. O ruru. Ọ dịkwa ka olu eru eziokwu. N'ezie ya anya, ị ga-ahụ na o ruru. Olukwa. Ọ dị mma. O ruru. Ee, ọ dị mma. Ịsịkwago na ọ gị nwe. Ọ Kwọ nke gị m. nwe ọjị a? Mụnwa nwe ya nụ. Kwọ gị nwe ọjị a? Mụnwa bụ ihe nwe. Ọ nke m. Ngwa bịa ka anyị jee ka m njecha ọrụ gị ego. Ọ dị mma. Maka ọ na-aga na-afịaba m arụ. Ụfọdụ pụta bụ n'ọfa nwe n'ọfa nwe. Ọ bụrụ nke nwanne m nwoke ma nke ụmụnna. Na nke a adịghị Iwe etu a. nsogbu adịrị. Nke a bụ mụnwa bụ ihe nwe. Ịghọtakwunu ka m si wee kwue. Mm. Ịfụkwa ọjị a? Ị wetara ọrụ m ego m ọgọ ọnwa na-abụ. Ị ma na a ga-awa ọjị a plank. Aga m eweta ya tupu oge ahụ na-eru. Akpọ m mụ ara ala kiri ife akụ akụ. Ife enwe enwe bụ nke mmadụ. Ọ bịa bụrụ ife a na-akụ na ana na-epu. Ara m ala ka ịkpatụta ya aka. Mana ka igwe si wee do, ọ na-aka m mma igwe onye ọgwa m otu o si wee jide ya. Ọ gakwa ọnwa na abụ m afụrụ ego m awa ife apala nke. Ị ga-afụ ego gị. Ka anyị pụ ka nje nye gị ego ka ị saịn ya. Ka ije saịn ya. Njọ ka njọ, njọkwọ nwa ka njọ. Njọkwọ nwa ka njọ. Njọ ka njọ, njọkwọ nwa ka